Ụlọ ụka Holy Trinity Catholic Church dị na Abuja jupụtara n'obi aṅụrị n'ihe mmemme dịka nwa gọvanọ Anambra Steeti Ọkammụta Charles Soludo jikọrọ aka alụmdi na nwunye ya na ọdịya n'obi n'ụzọ pụrụ iche. Ya bụ ọmarịcha Ada Soludo machara mma n'amụke bụ Adaora Soludo gbanweretara aṅụmiyi alụmdi na nwunye ya na di ya bụ Arinze Victor na nnukwute mmemme ndị oke mmadụ dịgasị iche iche bịara ma bụrụ nke a chekwabara nke ọma. Onye nta akụkọ anyị site na Abuja bụ Princess Ekwiya ji esonyere na agbamakwụkwọ a ma wetara anyị akụkọ ka o si wee gaa. Emume agbamakwụkwọ ahụ bụ ndị ukwu sitere n'akụkụ ala niile gụnyere ndị ọchịchị nọ n'ọrụ ma ndị hapụgoro ọrụ, ndị isi azụmahịa na ndị ụkọchukwu bịara ya. N'etiti ndị ama ama nọ na ya bụ ọgbakọ bụ onye isi ala Naịjirịa Bola Ahmed Tinubu na nwunye ya Senetọ Oluremi Tinubu, bụ ndị nọchitere anya ha bụ ode akwụkwọ nke ala George Akume na nwunye ya Regina Akume. N'okwu ya ka Bishọp nke Catholic Diocese Ekwulọbịa Peter Cardinal Okpaleke gwara di na nwunye ahụ ka ha makụọ agwa nke ịhụnanya, nkwado na nghọta n'ezinụlọ ha. Ọ gwakwara ha ka ha wuo ezinụlọ siri ike nke jupụtara n'ịhụnanya nke ga-abụ ngọzi nye ezinụlọ ha n'obodo. Nna nwaanyị ahụ bụ gọvanọ nke Anambra Steeti Ọkammụta Chukwuma Soludo na nwunye ya Oriakụ Nonye Soludo jupụtara n'obi ụtọ dịka ha hụrụ nwa ha nwanyị ka ọ na-ekwupụta nkwa ya n'ihu di ya. N'okwu ya ka Ọkammụta Soludo nke afọ jupụtara n'ọṅụ kelere Chineke maka ịgbachi ihe ọ kpọrọ mkpuchi gbagoro 42 n'ime ezinụlọ ya. Dịka o siri kwuo, Adaora bụ nwaanyị nke mbụ n'ezinụlọ Soludo n'ime ọtụtụ afọ ndị a gara aga n'ihi amụtaghị nwaanyị n'ezinụlọ ahụ. Nnọkọ nnabata na ụlọ nzukọ mba niile ICC na Abuja akwadoro nke ọma sotere emume njikọ aka n'ụlọ ụka ebe ndị ọbịa na-eri nri ma na-aṅụ mmanya dị iche iche nke obodo na nke mba ọzọ. Di na nwunye ọhụrụ ahụ mere ije mbụ ha dịka di na nwunye site n'ịgba egwu ebe ndị enyi ha na ezinụlọ na-akụrụ ha aka. Ọ bụ ezie na emume agbamakwụkwọ abụghị ebe a na-ekwu ọtụtụ okwu, mana nke a dị iche ka ndị ọbịa malitere site n'onye bụ onye isi oche emume ahụ bụ gọvanọ nke Borno steeti Ọkammụta Babagana Zulum were oge iji nye di na nwunye ahụ ndụmọdụ gbasara otu udo na ezinụlọ ha nwere ike ibute udo n'obodo. Ndị Anambra bi na Federal Capital Territory nke onye isi ndị Anambra State Towns People's Association Ichie Arinze na-edu pụtara ihe na agbamakwụkwọ ahụ. Site na Abuja, Princess Ekwiya, akụkọ ụwa ABS.